ọbịa eweyo ọnwe true modern onye na-eze egwu ọbata were egwe ije nwe ya ka anyị abịa egwu amala ka anyị eje nwanne ọgwụ achọghị ịbịa achọghị na ife na-egwu ka nnekwu onye Chimeleze ga-abụ eze a na-esi Igbo bụgo adụ n'ụlọ ya ga-azamịa Sibola nwanne Sibola nwanne ọkwa gị si n'ọchị na-eme onye Chimeleze biko ya ga-echi onye Chimeleze n'eze ya ga-echi a na-aza eze atọ onye Chimeleze ga-abụ eze na anyị si na onye Chimeleze ga-abụ eze egbe onye ile agbaghọ kata gbasịa n'eze n'obodo nwunye onye ile agbaghọ kata gbasịa n'eze n'obodo nwunye n'isi mgbe mụ na-ebido egwu ụfọdụ si n'ahịa ya ala mgbe mụ na-ebido egwu ụfọdụ si n'ahịa ya ala anụgo Chimemewo meze nkwawa Chimemewo meze ndị egwu Chimemego meze mbebeze Chimemewo meze ndị egwu onye Chimeleze n'eze ya ga-echi anasasasọ onye Chimeleze ga-abụ eze ọyọyọ bebo ewije ọyọyọ bebo ewije egwu neti ka nneti o nyaka m ụdị gwa amụma egwu neti ka nneti o nyaka m ụdị gwa amụma egwu neti o nyaka eji egwu ibe nneme nyaka eji egwu ọbịa ibe nnegwu ka nnegwu ibe nnegwu egwu na-eme ife na-egwu ka nnekwu ife na-egwu egwu na-eme na anyị gwụla arọ na-asị n'odogwu ga-anata anyị gwụla arọ na-asị n'odogwu ga-anata anụgo anyị agụghị arọ na 2009 anyị agụghị arọ na 2009 elusie tuta na nwanne m n'ezi odogwu nwe nata ọgwọ mego egwe ngwanụ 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 mmanwụ Alaji nwoke ahụ n'ogbo nwoke ahụ Alaji nwoke ahụ n'ọgwa nwanne gị bụ nnọọ ije nnọgwa nnọgwa nnọ Alaji nwanne gị bụ odogwu anyị je ebe a
Alaji nwoke na-abụma nwanne ga-ebudo Alaji n'aka lụsaba na nwanne m n'eze na-agasụ ya nle Odogwu anyị ji eje mba ebejele mbịa natago Odogwu anyị ji eje mba ebejele mbịa natago Odogwu anyị ji eje mba ebejele mbịa natago Alaji nwoke na-abụma akwa gị si na nkenele gị isi eselesi Dr. Goodluck Ebelechukwu Jonathan President Nigeria ekele ngo Jonathan Goodluck President Nigeria ndị ọ ga-adịle mma n'eze ya gaje Chigamego geze nwanne m Chigamego geze ndị ọchịchị onye Chimeleze n'eze ya ga-echi Anasesasọ onye Chimeleze ga-abụ eze Anasesasọ mmiri malụgo na weghara osisi na osisi gbogbo gbogbo onye maka magwa gị n'ezie ọ bụrụ eze nwanne m onye m mma gwago n'eze na kwezie ọjọgwa gị si m kene ọ nara nwa mmadụ na-eme odogwa ihe dị mma ọ nara nwa mmadụ na-eme ọ da n'ike n'ezie ọ nara ya bịa ọ nara nwa mmadụ na-eme ọ da n'ike ọ ndị anamụche m ọnụ ekele gị ka kene gị ikele ndị ọrụ na asị na ili n'igwe ọ dị mma ife na-ekwu ka na-ekwu na-adị azaza Alaji nwanne ga-ekwu demme kele kele odo demme ewide egbe onye ọma mụ na-ega rịọ ọbụ kaka aba na-ekele odogwu aba na-ega rịọ aba onye eze nwanne anyị kwere ọfụ ekele ezi nwanne ga-arịọ mbudu nwa mojele ayọma mbudu nwanne onye nwekwe ekele mbudu gị ka egwela abụọ nwa mụrụ jele igbo emezie onye ọma mụ na-ega arịọ na ndị ọ na-ara nwanne Abundesege onye nwekwu ekele ego ibe na-ekwu ka na-ekwu onye Chimeleze ga-abụ eze egwu na-eti ka na-eti ya ka n'ụdị ekwumọ ife onye na-eme biko ya gazie ana-aza eze azọ onye Chimeleze ga-abụ eze ọbịa na isi na Chimeleze ga-abụ eze Chimeleze ọya ga-echi onye ọma m na-ega arịọ Sunday nwa nwayọba Sunday nwayọba biko ya gazie ezi nwanne ga-arịọ
dalo wije ubo oyo bego wije ubo oyo bego wije ubo even nevu kandevo Allah no swike ebu neti kandeto Allah no swike Allah no swike onye nwe ekego ibi gabo ke gabo kenda buka gabo onye chimeleze neze na kecho anazezazo mili malugo na wearu hey Allah no swike ekele ngo asino ga makama onye mere ogo male alo ezi nwanne ga-adọ ketu atọ nwanne ketu atọ ewegwu nnekemeke iketu atọ ekele gị na isi na odenigbo mụrụ mmanwụ ọgwụ abụọ mụrụ odogwu daalụ Kenneth nwanne kebo mama kene nwako Kenneth ngike bụla abọ nwanne tu kwado anazeza atọ onye chimeleze ga-abụ eze nwanne m oyoyo begwo ewije oyoyo begwo oyoyo begwo ewije oyoyo begwo ewije onye mama nega do na ne wawa nne na ne wadle rasta kubo ngike bula bo aka male mo lewo kubo ngike bula ba onye chimele de ga wezo anazazo mili malugo na we aru anazazo onye chimele de ga wezo rasta kubo ekele no odoku ijelo odoyi ike nice ike na cho wego obia ije egwe ande ka ikele ya ezi nwanne ga-adọ onye ọmama na kele odogwu na-aza atọ onye chimeleze ga-abụ eze ọbịa gesi na manịja nwanne m nwara ma ọbụ nwanne m gesi na manịja nwanne m nwara ma ọbụ nwanne m onye chimeleze neze na-agachi onye chimeleze neze na-agachi onye ọma mụ na ịga do rịta nwa mụ na meke ya weze ụgbọ anaza atọ onye chimeleze ga-abụ rịta nkike egbula gbọ rịta nwa mụ na meke onye ọ na-ama ọbe onye nwe onye ọma mụ na ịga adọ nna meka bata ya onye nwe egwu na-ekele go nna meka bata ichie milion ekele go ịga anya ezi nwanne ga-adọ ụdị igbo dị ka nwa
Odinga nwa agbada onye nwe egwu na-ekele bụ Odinga ngike egwu na-abụ onye ọma m na-ekele bụ ibe na-egwu ka na-egwu onye Chimeleze ga-abụ eze na-eze eze atọ mmiri mmanụ ugo na-anwe ya arụ ọbịa Odinga nwa agbada Italian man ekele go ezi nwanne ga-adọ gaba osiko nwanne kalaba osiko onye nwe egwu na-ekele bụ yọra ka nwoke si eje biko na ọ ga-adịle gị na mma ibe onye na-eme n'ezie ya gaje ziko ngike bụ na mbọ ọgawa ozi mme ziko ọla mme ị ga-adị o sie sie ezi nwanne ga-adọ onye ọma m na-ga-adọ onye ọma Nnadị nwanne m onye nwe egwu na-ekele Nnadị ngike egwu na-akpọ ezi nwanne ga-adọ onye ọma ezi nwanne ga-adọ ọfọma nwa mmadaba ọfọ trako nwanne m onye nwe egwu na-ekele bụ ọfọ trako nwanne m onye nwe egwu na-ekele gị alụ a na-azọ eze azọ onye Chimeleze ga-abụ eze a na-azọ eze azọ mmiri mmanụ ugo na-anwụ ya arụ osisi na osisi osisi na osisi ngwanụ kaijenu ngwanụ kaijenu egbe onye ọma m na ị ga-adọ ọ ga-ama ịgba ga-ekwensị onye nwe egwu na-ekele bụ ezi nwanne ị ga-adọ ọ ga-ama ịgba ga-ekwensị ịgba ga-ekwensị onye nwe egwu na-ekele bụ nwanne ọhịa dịka nwanne m nwanne ọhịa dịka dalụ ya dịka nwanne go biko ya gazie komando ọra m elotengo Italian man dalụ ọbịa ujokwu dense ọnara itekwuru nwa mụ afọ bele dalụ ezi nwanne ga-adọ atọ na-eje ọnụ nwanne ịdaba ya gaje atọ na ngike bụ na-akpọ atọ na-eje ọnụ ịdaba ụwa daalụ na-aza eze atọ onye Chimeleze ga-abụ eze
na-ga-adịọ na ndị ise dị nwanne onye ọma ise dị nwanne biko ya gaje ibe na-ekwu ka na-ekwu ibe na-ekwu egwu na-eme ife onye na-eme biko ya gaje onye ọma m na-ga-adịọ Chibiko Ketubu ndị ọ ga-adịle mma nwanne tatụlụ Chibiko Ketubu nwanne tụtatụ ekele go kedu maka omume nwanne gị ọ ndị ọ ga-adịle mma na anyị si na echi mere eze echi o arụbala eze ama ọma m na-ga-adịọ Chinweze nwanne m Chinweze ngike bụ na-abọ arịbo wesi dogo Chinweze ngike ọdụ na-abọ arịbo wesi nwanne m onye chi mere eze n'eze na ngecho ana-azụ eze azọ ili malụgo na nweyarụ ọbịa ezi nwanne ga-adịọ kwele n'ụlọ ụsụ nwanne kwele ụsụ ndị ka egwu na-akpọ ike egwu na-akpọ ana-azọ eze azọ onye chi mere eze ga-abụ eze ọyọyọ bụ egwu ewu ije ụgbọ ana-azọ eze azọ onye chi mere eze ga-abụ eze ọyọyọ bụ egwu ewu ije ike bụ na-akpọ jasị nwa mọdịfe meme siti onye nwe mbụ na-ekele gị meme siti ụtọbụ igwe na n'Igbo ekele go ị ga-adị anyị si na echi mere eze echi eze arụala eze ama meme gị ike bụ na-akpọ meme siti odogwo abụ igwe nwanne m onye nwe bụ na-ekele gị n'ụwa meme gị si m kelee Chuma nwa Chidube oyi na-atụ ọra biko ya gaje Chukwuma nwa Chidube oyi na-atụ ọra na mbụgo Ifeko Electronics ekele go meme ọgwa gị si m kelee Basili nwa mmadụ na-eme ọ bụla ọka biko ya gazie Basili ọ bụla ọka Afia Electronics ị na-azụ ife na-ekwu ka nne-ekwu onye chi mere eze ga-abụ eze meme ọgwa gị si m kelee elesi nwa m okechuo Barịga nwanne m onye nwe bụ na-ekele go Pepu fotografa onye nwe bụ na-ekele go Barịga Pepu fotografa ekele go Agleri ibe na-ekwu ka nne-ekwu onye chi mere eze ga-abụ eze Ana